ka Naijiria ghara ime anyị bụ ihe na-ewu ewu jupụtara n'ọgbọ soshal midia. Mana chere o, ị gaala nata akara mbịanye aka gị bụ PVC gị? Ee, gị nwa ka m na-ajụ. Iche na ikesa ihe ọgụgụ na ihe onyonyo n'ọgbọ soshal midia na ịkọsa ihe ọjọọ banyere obodo anyị pụrụ ịgbanwe ọnọdụ obodo anyị? Ọ bụ site na ịga nata akara mbịanye aka gị bụ PVC gị na ịpụtakwa n'ụbọchị ntuli aka wee bịanye aka bụ ihe pụrụ ịgbanwe ọnọdụ obodo anyị. Ị ga-anata akwụkwọ akara ntụnye aka gị bụ PVC gị bụ ihe nwere ike inyere anyị aka gbanwee ọnọdụ obodo ahụ anyị na-achọ. Ịma na ọ bụrụ na ịpụta bịanye aka n'ụbọchị mbịanye aka, ọ pụrụ ịhọpụta onye mara ihe ekwe na-akụ nwere ike idoziri anyị obodo anyị. Ọ bụrụkwa na ịpụta bịanyekwa aka, ọ pụkwara ibelata nrụrụ aka anyị na-ahụ n'ụbọchị ntuli aka elu. Pụta bịanye aka n'ụbọchị ntuli aka elu n'ihi na ọ bụ ikikere gị. Pụtakwa bịanye aka n'ihi na ọ pụrụ ịbụ inye anyị nchekwa ọbịanihu maka ụmụ anyị. Kwesịrị ịpụta ka anyị nwee ike ganata akara mbịanye aka anyị, ka anyị bịanye aka nweta Naijiria ahụ dị mma anyị na-achọ. Gaa nata akara mbịanye aka gị bụ PVC gị ka anyị tụnyekwa aka ka anyị nweta Naijiria ahụ dị mma anyị na-achọ. Mbịanye aka m bụ ike.